no wakwachio o nwanne nwa nwa mba nno awụchashiala no mo gidigba ewu chai aga m egbuke nọ nkenke were nnọ ntị ngwụ m n'ọnụ m ewere ọka gwụ m na ntị chai anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu si nwa mba nọ m za ya sị n'ụwa ya ebuterela eti nkana n'ụlọ onye ya gaji bugadere ya n'obi na ọ gbawala ya nwanne nwoke aga n'ihu si nwa mba nọ m za ma ya jọsụrụ bata from ala bekee ebe ya na husluga na-ata ahụhụ ọ dịrị izi na ihe niile ya kpakọta na ala bekee na ọ wụlọ ka ya wela loge na ya na-alọta every year n'ihi na ya enwere akwụkwọ na ya na-akere ugbo ya loro ugbo na ihe ya loro owu ka nwunye ya ga-eme paspọtụ ka ya na ya abụọ enwe ihe nidere ịgaidi ya tru ka ha mee so that ya erutaghala ya tiwere ya akwụkwọ o were kpọrọ ụmụ ya atọ fetewa ala bekee n'ihi na ya enwe na akwụkwọ nwanyị mba nọ m za ya sị m na nwanyị ya na-ekwu okwu ya kpọga nwunye na ọwụghị enyi ha woman nwanyị nọ ya na mkpụrụ obi na ala mkpụrụ obi ya ahụhụ niile ya na-ata today na ọwụ maka nwunye na ụmụ ya nọọ nwanyị ya mepere shop wege millions of naira na ọnụ mma nwanyị mba nọ m za nọọ nwanyị ebiri jeep kwaga jeep ya na-adụ ya nwanyị mba nọ m za nọọ nwanyị wụ landlady in different properties ya nwere ebe niile ya nwere nwanyị mba nọ m za nọọ nwanyị dị fully in control of ihe ya kpara the mother of his 3 sons na ọ mụrụ ya ụmụ okorobịa atọ ụmụọma na-enweghị ihe mere nwunye ya na-adị ya too much na ya na-adị ya ka enyebeghị ya enough na ya hụrụ nwa ya n'anya hụveghị ofe na ya lọtara iti ya akwụkwọ nwunye na ya lele ala bekee n'ugbo yelo mana o ruola ebe 4 months or 5 months nwunye ya ekpere na fon ya notice na nsọpụrụ anụ ọha n'ọnụ ya ọ naghị asọpụziri ya na-enwezi nwunye ya na-agwazi okwu otu o si agwabu ya ekwu na nwunye enwezi respect na nwunye enwezi mfia for 4 good months nwunye gị ikpe ya kpọ nwunye ya ga-epik mgbe ọ sara ya epik ihe na ọ na-emebu ya epik ọ jụwa esele ihe ọ gere he otu a ka nwunye eshizi na handle without respect ya emecha jụwa ese ya si ya were ọnụ ya kwuo ihe ọ chọrọ na ya notisiri na obi ya na-adịzie mma na ọ ya lọta na akwụrụbeghị 8 months ya lọchitara back to base na ọ chọrọ ka ya lọta na omisi gị ya ka ọ chọrọ ka ya lọtazi ya nọrọzie fine na o ji ọnụ ya kwuo ihe ọ chọrọ na ọ chọzighị ịbịa ka ọ chọrọ ka ya lọta na ọ gịnị wụ iwe a na-wekashi ya ahụ gịnị wụ ihe mere nwunye asị ya whatever na ihe ọ na-asa ya ihe ewute ya ya nọrọ ya kpọkwụrụ na-echesu ihe akwa nwunye ya nọ ntara iwe ya tagide ahụ lọtaghala nga ebikpọghala nwunye na obiọma akpa ya ihe akwado nwaanyị a na-eme ya obiọma ihe akwado nwaanyị a na-enye ya joy na something is wrong na gịnị dị wrong ọ sị agbazie nkịtị sị ka ele ma nwunye ọ ga-akpọ na nwunye ya akpọghị 1 month ọ nọghị from him ya relax agbazie nkịtị ọ ya ka ọ gbahetara aka o mee complete 1 year ya na-eji elorute ya etiga akwụkwọ na ngwa ngwa inwe ike lọtawa ka ya bịa mara ihe dị wrong ebuko flight ticket lọta na-enweghị onye ya gwara ọkwa ya gị na mmadụ na nwunye ya na ma ya nwoke gwa nwunye ya ga-alọta mgbe rote nwe onye ya gwara ya lọtara ịbịa leta ụmụ ya wụchasịa a young girl na-elekọta ụmụaka na-enyere nwunye aka na ọ ya nwakwakwa ga salary the girl ahụ ya chise speed bịa gụrụ ya ga-esi elekwenụ madam ya nwatakịrị gị bidoro rere aka na-esi na madam anọ ya jụọ esi ele mgbe madam pụrụ ya sị na o rukwele 2 days ya sị ọ gwara ya ọ gaba ebe ọ gaga ya sị mba ya jụwa the girl so kemgbe 2 days nwa naanị gị na ụmụaka nọ ya sị yes ya sị oke ya ga-asacha ahụ nwatakịrị pasịrị ya eri na nọmba nwunye ya agaga ya gbanọ nkịtị na ya ụlọ ya nọgidere n'ụlọ na ọnụ ụlọ ya 1 week ya jụwa the girl so ụta ka madam na-eshi apụ ya sị mgbe ụfọdụ na ọ na-aga eleta that her friend rogo bi ebe dị fa na ọ na mgbe ụfọdụ 1 week mgbe ụfọdụ 2 weeks ya lọtakwanụ na ọsọ wee enyi ya mgbe ha nọ secondary school ya jụwa the girl so mgbe ya na ọpụkwanụ shop kwana na-agbaghe kemgbe 1 week na agbaghebe shop ya nwatakịrị ọmakwara gị ka ọma gba ọ na oge ivuge madam ya ihe niile ya jụrụ nwatakịrị ihe ọ sara ya nwaanyị mba nọ ọzọ si ya maka na 1 week nwunye ya lọta gbe anya kpuri ya ọfọ ka ala mepe ọ daba
ya akụja. Being a smart woman, ya turn all the table around ozugbo ozugbo. Na ya dia ka onye ọ ga-checkmate. Na ya nwetara information that very day ọ lọtara. Na ihe ebe na ọgwa ya na ọ na-alọta. Na somebody kwere na agwa ya ahụ die. Na ebe na ọgwa ya na ya na-alọta. Na ebe ọ na-agwaghị ya na ya na-alọta. Na ihe ebe niile ji n'ozi ebe ya nọ nọgide ka ya nwere ike were gosi ya that na ya wụhụ ụmụaka. Ọ sị ya elewe nwunye gwa nwunye si ya na ọ chọga okwu ebe okwu na-anaghị. Na nsogbu anọ na ya welcome. O ruo n'abalị ya kpọọ nwunye si ya na ọ gịnị wụ ihe mere ya na achahụ katakata ya na ya abụọ nwe gị. Nwunye ya asị ya na ebe ọ ma na enweghị katakata na onye nkwanụ dị real katakata person. Ọ sị ya elewe nwunye si ya ngwanụ nsogbu anọ na ya achọghị ịbịa tiwe ebi ya ọ bịa chewe ihe na-enweghị isi na ihe ya lọtara wụ restore peace na family ya, make kwa his presence known and refresh it. Ọ sị ya gasakwa ahụ n'abalị sacha bịa ka ya na nwunye ya nọ, nwunye ya gwa ya sị ya biko na ya hold it there. Na ihe ọnụ na ala bekee megodo don naanị ya na ebe ahụ ya ama ihe ọ gabigagadi ya ya amadị ihe ya na ihe ọpịtọ gawiti na ala bekee ebe ahụ na before ya na ya abụ enwe mmekọ na agaghị ụzọ na a ga-ebu ụzọ gaa ụlọ ọgwụ ga-ele onwe ha ahụ lee ma ha dịkwa samsam lee ma ha dịkwa oke. Ọ si elewe nwunye si ele mgbe ka ebidokwara ya nwunye ya gwa ya na o bidone mgbe ọ bụla ihe ji bido ọwụrụ ọkọtị ya. Ọ si elewe nwunye sọ ihe o kwuru ya si ya gwa nwunye si enweghị onye ya nwere that side na enweghị onye ọbụla ya nwere ebe a na ọ ncha ka ya na-agba na ọ na cost much iji metụ nwaanyị aka n'ala bekee and me ya ọwụrụ onye chiere ya na chie na-eso na that woman ga blackmail ga ọwụrụ evidence na ị ga-akwụ ezigbo ụgwọ na ya chọrọ mmadụ ịbịa akọrọ ya kpamkpam si ya dịkwa ime ọkọ na-akọ ihe na-eso akụkọ na ịnwa nwa cross part ndị ọcha some of them ha emepe n'ọfịs n'ishi na ụta ahụ chere nwa ụtọ dị na ya ihe na-agbawo ncha na enwe nwaanyị ya na ya chọrọ ime ya na ya chọrọ ka ya na-egwuru ya n'otele. Nwunye ya gwa ya na ya onwe ndidi na ọkọta ga ụlọ ga lab ga-elegodo ahụ first ya na ya bụ ele ahụ dị sure. Ọ sị asị nwunye nsogbu anọ na nwa mba nọ o ruo n'ọkọta ya gara ka erụrụ ya ga-echeki other property ya nwe ohere bịa ya na ya bịa gawa ụlọ efili na ọgwụ iwe o ruokwe n'abalị ya bịa ka ya na nwunye egwu nwunye ya gwa ya sakwa ya gwale na ọ ga-agarịrị lab ya na ya bụ gagarịrị lab na ya trọst ya ihe ọ nọ n'ala bekee pịtọga. Ọ sị asị oke nsogbu anọ ya gwa nwunye sọrọ ka ebe ị gara na ọ dịla exhausted wasn't strength or time for him na no problem. After 3-4 days ya sị nwunye na ngwanụ ka ha gawa. Ọ sị ha baiga moto gawa lab were blood were sample were ihe niile result apụta nwaanyị mba nnọ na ọ bụrụ na nwunye na o bu ọrịa mmịnwụ na nwunye ebi o bu ọrịa obiri n'aja ọcha na ebu ya ishe dey n'elu ọ dị ya ka explosion o tegide place n'isi ya ihe niile na-akụ na-agba agbakatọ nda. Nwunye ya daa mmiri enwe ihe wụda mmiri rụkọ mgbe okoko mmiri mara okoko ya daa mmiri ọhụ ga ọkwụ gosi ụkwụ n'ala ike ya ekwukwere ha okwu ya chịta result after doctor mechara explain na hospital gwawa onye ya nwa sị na ọ ga na-abịakwa for treatment na enwekwara ọgwụ ọ ga na-eji n'ama na-eje na ọwụ the end of the life ọ si ewere aka dị n'ala. Ọsa na-ekwe nwunye na-ehibịa ya mmiri n'ọfịs dọkịta ha banye moto lowa nwunye na-ele ya ekwu ha okwu taa ka ya nyagide moto ya rute were oche nọrọ ọdụ na-ele nwunye legide nwunye si ya na ihe mere n'ụwa na ọ ga-agwa ya nke wụ eziokwu ka ọ ya gaa for divorce na ihe ya chọrọ naanị only but the truth na onye ka ọ wole ndị ya na ha pịtọga mgbe ya na-anọ ya. Ọ sị nwunye ya gwa ya that na ọwụ nwoke a family man na the man na ọwụ a family man ochiọmụ na ọgwa na a very neat guy a successful businessman ya manụ hụ na otu ọ ji nwaanyị ọwụ a family na obu ya or something ya amaghị otu edetene shiri mee na ya warịga ha warịga na ọ naanị da man ka ya nwere. Ọ sị na na ọ gakwara na family a married man eburu ihe obubu ige ya onwe wee married man nakwa ya jụrụ ya si ya na ọ chọrọ ka ya lọtawa ka ya na ya bụ ọnụrụ ka ya hapụ ịgachi na ala bekee nọ na ya gara na ọkwawo idea ya na ọkwawo encouragement ya ka ejiri gawa and ya lọtakwalanụ ihe niile ya megawo ka ọ dịrị ya na ezinụlọ ya na mma na ọ ya wee ebe arrogance ya niile shi na ọ ma na nwoke ọzọ rịga ya elu ọ na-abịa ebuso ya agha eme ya na-aga through emotional trauma na nwaanyị mba nọ nza na ọ ebe a ka nọ na ya chọrọ divorce this woman na ya agbalịala na njuderele mba ụwa ma enweghere marriage fụrụ
na ya ga-edivorce ya kpọrọ ụmụ ya atọ n'aka ya ga-eru na ya chọrọ idivorce nwaanyị agba ya na anamalịkwa na m jụderele ya mba ụwa ma iwu ojii nwanne m nwoke bewe bee gbaka m jesi ya dem ya sị biko wetu obi ịma ihe nọ n'ụwa n'ọwụ ihe a mere nwunye m could happen to anybody, especially men. It could happen to anybody. The question was, ịhụrụ nwaanyị a n'anya and ọ hụrụ n'anya ruo mgbe ekwensu batara na ndụ ya. Let's assume na ị nọ ala bekee and enwere onye gịnị abụọ mega ihe ebe ahụ. Let's assume na ị nọ ala bekee and enwere onye gịnị abụọ mega ihe that place. For how many years ahụ ị na-alọta? Every year, every time. Ọwụ na ọgụ nwa bụ dị ọrịa ma Chineke ekwele. Gị lọta for the times ị na-alọta every year according to ihe gwara m ugbu a. Gị lọta kwana gị ria nwunye gị elu just like that. Ọ wụrụ gị buru elu, ọ ga-eburu ọrịa ahụ comfortable, ọ gaghị ama gị bufee ya na. Now, o ruo this one time ọ tụgharịrị ụkwụ ihe abịa gaa wrong. Gị lọta ya enye condition a. Enwere ihe ga-awụ mmewe n'ime ndụ gị. Gị hụ na aka Chukwu dị ya. A divorce like your wife. Ya ga nara nwa ọgwụ ya. She will still live long. Just that ị ga-etrade carefully. Enwe ihe ọnwụnya nke ọwụ. And ihe ọzọ enwe ihe ga-awụ mee, enwere ihe mmadụ ga-eme sị ọwụ agwa mmadụ kpasịrị ṅụ ọwụ ha punishment mmadụ gbasịrị mana gị eto na hụ na that punishment na ọ wụziri a blessing. Ị kwesịrị ịma na aka Chukwu dị ya. Mgbe ihe lọtara chọọ iri nwunye gị elu for how many days? O kwetere sị gị ria ya elu, ị gara ebute ọrịa ahụ. Mana nwunye gị agwaghị ahụ eziokwu. Ọ dị ka ọ dị aware. Kpatara na oje for 4 days or consider ya na-enye nga allegation. Enye nga ọ ma otu shi agwa nga. Ọ na ọma gị ya wụrụ otu Chukwu shiri dee. Hapụ gawe biko. All the mother of your children. Ọ wụrụ na ị ga-agbaghara kwa nna ile anya onwere otu o shiri dee na side no. He needed more time ka ma the right thing to do. Mana the fact na nwunye ṅụ si ga-emetọla ya continue na aga ụlọ ọgwụ. Ọ ihe ikele Chineke. Ọ ihe ịtọn gị lee ya gị mara na aka Chukwu dị ya. Yes. Ejilike ewe takọrọ eziokwu. Ọ dị ka ọ na-agbawa mkpụrụ obi. Mana biko gị gbakwa gị cheta. Ihe ọbụla decision ọbụla ị chọrọ itake. You need the time. Kama gị ma ha na plan na lash back to ebe ị nọ. Time gata ya eze. Mgbe ị nọrọ ị ga-ama ihe Chineke ga-minister ahụ what to do n'ihi na ọ naanị nzube Chukwu na ihe mere na mere otu o shiri mee. Yes. Ihe ọzọkwa n'ọwụ ọ na-ahụ nanụ ọ wee married man biri this lady ihe n'ugbo and the married man ahụ nwekwara nwunye nwa ụmụ and o nwere ike obi ikwele nwunye ke ya bikwe other side chicks ndị nọ n'ime ndụ ya. Ọnya ahụ a na-akpọ otu aka rọta mmanụ ya ezuo ha n'eze ọnụ. Onye na-eme nke ọ na-eme kpachapụ anya ya na ndụ wofu ji gbajie anaghị eji na-edolakwa ya akwa obe ala ṅụm obele ṅụm gị lụta ezigbo dị kwazie onwe ṅụ kwazie di ṅụ gị lụta ezigbo nwunye kwazie onwe ṅụ kwazie nwunye ṅụ chikpọkwụ n'ime ụlọ kọwa family ṅụ kpumkpum ọ nọrọ n'obi ọma ihe mebie o mebiele ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ.